Ụmụnne m biko ọ bụrụ na ị drọpụọra m vidio na WhatsApp jisie ike metụrụ m ya explain in details, kọwara m aha onye nọ na vidio, obodo o si, ihe kpatara na ihe mere na o jiri mee. Biko ọ dị mma ka ịkọwatatụ ya so that ọ wụ na ama enwe okwu ọnụ, mara otu esi eti ya wụ okwu ọnụ. Ahụla m pictures of this video, a lot of content creators, bloggers akọọla akụkọ this video, mana ejighị m the video. M hụkwana ya ma gafere, mana mmadụ sendịrị m vidio ugbu a na WhatsApp ya sị m lekiridele ihe nwunye pastọ Mmege, nwaanyị di ya nwere chọọchị, Mmege with ọsha di ya ha yara na-arụ ya ọrụ na chọọchị. Ụmụnne m mepee vidio ụnyaahụ ọnụ emegbuo m nara nwaanyị a ihere mere. Unu sọ gịnị wụ ihe gbabara ụmụ nwaanyị nọ na di n'isi ikpeazụ a? Ụmụ nwaanyị nọ na di, unu sọ ụmụ nwaanyị nọ na di so ụmụ agbọbịa nye ohere na ha kọgata ha kpumkpum, na ha pụọ ka ha eji mba ụwa ihe a na-eme one after the other, ke trend a ya shift obodo onye another woman, another married woman ewere ọkọlọtọ ya bulie elu bido trend. Dewedere na nwaanyị ọma ken, nwoke na ya na-eno ngala wee pastọ nwere chọọchị, di ya lụrụ ya ote nwoke na-esi alụ nwaanyị, lụgbaa ya ihu, ọsha na-ehi azachashi chọọchị ma ọ bụ na ekpecha chọọchị lashịa, ọsha ebido hichasịa chọọchị, emee ọsha n'ime chọọchị di ya ka nwaanyị a kunukọrọ ya na ọsha alakpuru. Ọsha atọtọrọ ọnọdụ oshi ya, gwuo ya ihe ụmụazị gwuro n'ewi na mgbenu. Ọsha atọtọrọ ọnọdụ oshi nwaanyị nọ, ghọọ ya ihe aka bụ eze ghọrọ n'ewi mgbenu. Na-anụkwaghị nwaanyị nọ na di nwere ụmụ, nwa ọma, looking very innocent, very pretty, ọ mara di ya mma, ka nwaanyị a chefuru na ya nọ na di, para ụkwụ abụọ kpughere ya ọsha. Ọsha ewere ogirisi ya tụtụrụ ike eshi ya gbaa ya zorozoro, gbaa ya ọkịrị ọkịrị, gbaa ya gwuri gwuri. Nke kachakwa afụzi wụ na nwaanyị a nọ n'ala aghachi anya gbee dịka nne ehi nọ n'ala na-aghachi anya gbee. Ọsha ewere phone ya, ogirisi ya nọ n'ọdụ oshi, aka ekpe nọ na sotori ya nọ nga na-agba ya zorozoro, then ya bịa were ntụrụ aka nri kpalie phone, o videoghị onwe ya tụtụrụ mkpu n'ala nwaanyị nọ, nwunye pastọ ya na-evidio. Evidio ihu nwunye pastọ ya, evidorucha ya ala gbaa, ya evidorucha ya ala gbaa, ya evidio everywhere, ya evidio. Anụ ọsha ewu yiri nwa nwaanyị ahụkwa na evidioghị ya, were aka kpachapụ kamera ntị wepụ m ihe a n'ihu, na-emegodo m ihe anyị na-eme, na-emegodo ihe anyị na-eme. Unu ọsọ gịnị wụ ihe ka bịara ụmụ nwaanyị biko na ihere emegbukwere m. Ụmụ nwaanyị nọ na di now, married women, ke ha jiri pụta now ha maghị aka. All these single girls ha nwede ka a na-agwa ha na-atara ịgwa ha shift pụọrọ ha, pụọ from internet ka ha keep ebe ahụ, ka ha set everywhere ablaze. Nwunye pastọ, nwaanyị nwoke lụrụ, kwụọ ụgwọ isi ya, were ya gbaa akwụkwọ, ole danye n'azụ na ya nwere ụmụaka, apata kamera na-evidio, ya nọ n'ala agha gbee gbee gbee. Ụmụnne m asa ọsha amịgidere na ya ego, ewerele vidio mega ya ego, mega ego agwụ, ego ekpe ikpeazụ a nara ya so ji ya ihe ụwa agbaa n'ịntanetị. Enweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ, ana m agwa ndị mmadụ na enweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ, enweghị ihe wụ ihe mere na nzuzo, kama nwere otu ọ na-esi ebupụta ihe fekasị everywhere, ọja ebe niile, ahụ ihe mere na otu o siri mee. Ụmụnne m, before ga-esi nwaanyị mba anọ biko sendụtụrụ m vidio nwaanyị mba anọ kọme ya biko, aga m epost link
my Telegram link ebe ị ga-aga ile ya. Nke mbụ m mepere, ọ na-eme ha ga nga agba awa ma mmadụ abụọ ga nga koge ihe ha koro onwe ha n'ọnụ ablọkụ that account. Ugbu a na-emepele m nke ọhụrụ, privatize ya na ị gaghị post anything, ị ga nga gị legide the video gị gachi ike. Ụmụnne m, ụwa ya ama m ebe anyị head je but ka elewegodo n'anya otu ọ bụla o si dịrị, a ga-ahụ udele na isi o riwara.